Igbo bụ Igbo ndị ọma na-ege m ntị awụchiela n'ụbọchị tata n'ode njinji midia nke dị na Stuttgart nsi nke onye na-emenya bara ya. N'ụbọchị tata achọrọ nka m na unu kparịkọta ya bụ nkata gbasara ya bụ oke ọrịa nke dị na ụwa niile n'oge ugbu a nke ndị oyibo kpọrọ COVID-19. N'ụbọchị tata nchọ ka mụ na gị mụ na unu kparịkọta ya bụ nkata ihe mmụta nke anyị na-agaghị ịmụta na gbasara ya bụ ọrịa. Ka anyị neba anya n'ezinụlọ anyị dị iche iche. Ị na-anya ifu na oge ụfọdụ ihe gbasara ezinụlọ anyị adịghị etinye n'uche. Onye ọbụla na-aga ka o si sọ ya. Papa na-aga iche, mama na-aga iche, ụmụaka na-aga iche. Ya bụ ọrịa abịazịa, anyị wee mụta na o nwere ihe dị ka nnọkọ ụmụnne. O nwere ihe anyị mụta na ya bụ ọrịa. Kedu maka ọgbakọ ụlọ ụka nke emechisiri n'ụwa niile n'ụbọchị tata? Oge ụfọdụ ndị mmadụ a na-asị na ọ bụrụzi etu Chineke chọọ ka anyị si wee fee ya ka anyị si efie n'ụbọchị tata. Ikwue asị na ikwue alụ, mana ya bụ ọrịa abịazịa o wee dụọ anyị ọdụ. Anyị wee marụ na o nwee ihe anyị na-agaghị ime. Kedu maka ịkwanyere ọnwa anyị ugwu? Mgbọdụ ụfọdụ anyị na-eme ka osisi anyị. Ịmakwa onye mbụ, ịmakwa onye mbụ. Ya bụ ọrịa abịazịa o metụ onye ukwu, metụ onye nta. Anyị wee marụ na isi niile bụ isi. Anyị mụtara ihe dị iche iche. Kedu maka adịmọcha? Oge ụfọdụ mmadụ ya aga bitụsie aka ebe dị iche iche. Ọ bịa o were ekwe nwanne ya n'aka. Nwanne ya ga-asịkwanụ ka ọ kwaa aka tupu o ribe nri, ihe ọ fụrụ o bitu aka tinye n'ọnụ. Ihe ndị a niile bụ ihe anyị neghere anya, mana ya bụ ọrịa abịazịa anyị wee mụta ife. O nwere ife dị iche iche anyị mụtasị. Kedu maka afịa emechisiri? Kedu maka ebe ndị oyibo kpọrọ bar, ebe anyị na-aṅụgwo mmanya ekpori ndụ? Wee chefue na o nwere ihe onye kere anyị ka anyị mee. Mana ya bụ ọrịa abịazịa anyị wee mụrụ akọ. Ụmụnne m, anyị mụtara ihe ka na-amụtakwa ihe na-aga. Eziokwu na ya bụ ọrịa bụ oke ọrịa nke na-egbu egbu, mana ọ kụziri anyị ihe. Akụziri m ihe, ọ makwana na ịmụta ihe na ya. Anyị wee na-asị ihe ndị a niile asị gị na-eme, gbakwa mbọ na-eme ya. Mana malụ na ya bụ ọrịa o nwee ihe kpatara o ji bịa. And ya bụ ihe onye ukwu na onye nta amụtara ya bụ ihe. Ode njinji na-enye onye ọbụla ohere. Onwe atụmelo ma ihe ịchọ ka ụwa niile marụ gbasara ya bụ ọrịa. Ọ ihe mmụta nke ndị mmadụ na-agaghị ịmụta gbasara ya bụ ọrịa. Deela anyị na Facebook maọbụ Instagram maọbụ WhatsApp. Ide afa gị, dee ebe isi wee dere anyị ka anyị wee gwa ụmụ ụwa okwu si n'ọnụ, echiche nke ichepụtara gbasara ya bụ ọrịa. Ndị be anyị, ana m ewetara gị ya bụ akụkọ n'isi njedebe. Malụkwa na onye mee ka olu gị aka n'ụbọchị tata bụ ọnụ na-ekwulu ode njinji bụ Maazị Ọgadagidi, si nke onye na-eme ya bara ya. Ndị be anyị, ka emesịa.